church. The buy abịago m n'ụbọchị nke taa. Kedu ka ime nke na-eme ịnọ na Odenigbo ịma na otu anyị si eme ya n'ebe a. Ihe niile anyị na-eme bụ maka ọdịmma ndị Igbo na ụmụ nwanne anyị ma ndị laikiri ihe anyị na-eme, ndị ihe anyị na-eme na mmasị ha n'obi. Ụbọchị nke taa achọrọ m ka anyị na-ebatu anya n'ihe gbasara economic crisis a na-eme kịta, because o meziri a lot of people ịmago na-etinyechezi aka n'ihe adịrọ mma. Ị ga-afụ onye ogbe gị ọ na-agafe, ị ga-amadụ na onye ogbe gị a na-atageti gị na ọgụ a ka ọ na-ede ka isi na be gị pụọ ka o wee mee gị ncha. Na asị na onye ma ga-eme gị ịwa wee mechaa wee bụrụ na ụmụ nwanne anyị ndị ụfọdụ nọcha ebe dị iche iche emegoro ịwa. Mana tupu m gaa n'iru, achọrọ m isi gị biko, ọ bụrụ na ị bụ onye ọfụ, pịa aka na the subscribe button. Yes, subscribe ka isonyela anyị n'ihe anyị na-eme. Tinyekwanụ notification bell gị on so that ihe niile anyị na-eme bata ka onwe ihe anyị post ka ị nwee ike ịmago mmadụ mgbe o ji wee bata ka ị wee sonye. Ọ bụkwa na ị bụ returning subscriber, daalụ. Gụnwa ka ma ọfụma, gụnwa bụ ihe nnọọ bụ onye anyị ji maka ya wee kwuru jim naanị. N'ụbọchị nke taa achọrọ m ikwu maka oshi. Izu oshi, ị nwere ike nwande ijeche ikpochichekwa be gị wee pụọ, kpochisie nesi anya ọfụma, windo mechichere emechi, doors mechiri emechi, gbanyụọ ọkụ. Ịma na anyị na-apụsọ ihe ga-adị on bụ na friji, ka ihe dị n'ime friji hafụ imebi. Na ọ bụkwa na ị nwere ego stọk dị friji nwana, maka otu ekọnọmi dị kịta ọ dịkwa egwu. Wee mechicha friji ya, mechicha ụzọ windo, dị sure na ebe niile dị locked for safety, na onwe ga-abakwudo na be gị ma ọ bụrụ na ị nọrịa. Ijechezie bata dọọ gị mechikwara emechi, odamise si ha na dọọ banye, efu windo dị intact ebe niile. Ị na-awọndazi TV ga-efugo, ụfọdụ house equipment ga-efugo, ịba kichin ọ bụ na eburukwuru ite nri gị. Ọkwa nke ite nri a bụ ihe bụ the issue, because agụụ dị n'obodo, economy adịrọ mma. Bịakwa onwe some places na the steeti gọọmenti bịa demolish cha ebe ịmaga ụmụazị ụmụ boys ogbe just nọrọkwa na aha ngekwa around onwekwa bụ na 20,000 ka ha na-akwụ eyie. Ịmago na ha ji ebe aha manage efukwunu gọọmenti wee bịa demolish ọkụ wee dị mma anyway. Mana ọ dị mma ahụ amarọ m na ọ dị mma to the poor masses, maka na ọha nwa ka ọ ka metụta. And ụdị ihe a ma efu na oshi ga-akarịzi, and efu na ọha nwa bikwa n'ogbe bihe ga-abịa na-ezu gị oshi. Ị maghị onye zu gị dị oshi, just jeche nnọọ chọọchị nata ịbata be gị nnọọ nekwa ọbụna eburuchago onye ụfọdụ. Ị na-awọndazi ka ezi ihe mee, ị na-eti mkpu na-eti, ọ na-ada, ọ na-afịọ. Hey! God! Oh! Hey! Jesus! See what they did, oh! Hey! See what somebody from entered my house, Jesus! Who did this? It will not be well with you! Ị ga-ama na onye nọ gị nso na onye ma gị just na-atime gị nnọọ. And you know the funny part bụ na ote ga-abata by herself. Ụmụ ụfọdụ bụ na a na-ababe ha just nni ka ha na-eji eri, ha richie ha pụtakwa ha dị ezu oshi. Because somebody told me this yesterday na akwa dating ka nwanne nwere ebe na dating. Which means no ọ gụkwara nke kitchen. Which means na nke kitchen na o mekwara ya. Ihe gosi anyị otu isi ba kitchen. I'm sure you did this as well. Lepụta. Chere ọrụchago ọrụ ya na ka ọ repụtazi. Danga. Never waiting to put you for this kind. Mba bụkwa nta ka o jibere onye ahụ ezigbo onye oshi. Ya a criminal. Set and back. Hey, you sabi. Can you imagine? Ya mmadụ na o nwere ihe mere. Can you imagine? You sabi. And the key leading to that door, the key leading to that door, just nni ka ha just nnọọ chọọ iri, and ha afụgo gị, ha monitor ngo maka sị na onye echere eche bụ ozu. A monitogo gị wee fụ that na time iji apụ na time iji abata, a ga-eji nwayọọ nnọọ bend ya igwe
ọkwa igwe ahụ iji wee gaadị windo ruru gị ma windo kichin gị chee na ọ dị strong ọ just na obere bending ha ga-ebendi a makpuo hapụtakwa ha bendkwa ya back ọ gbatịa ya ihe na-anya na windo gị obi gị niile amasị gị ihe na wondazi enwekwa ike sef ibu ya ụmụazị nọ n'ụlọ na ọha nwa na-erichalụ gị nri ị gaghị ama na onye oshi na-abata eri just daily food for the day ka o wee jidegodo onwe ya ka o wee jidegodo afọ wee na-ama na ga-afụ ịmago na onwe ka ya esi wee nnọọ weta daily 2k n'ụzọ ịmago na wapụtasị na street na agbaba na asị ka a gaa n'ogbe ka a mara ife na-eme n'ogbe a ga-erijugodo afọ wee chọba n'ihe mee n'ogbe ọkwa ya a eliju afọ ịfụ ọrụ iru nwa ọrụ n'imekwa na-arụ ọrụ daa fenti so apụta ewere be gị erie nri enwere ike erie nke gị taa bụ Tuesday eje na nke ọma nkechi rie Wednesday nke Tony enwere ike ọbụna Tony bụ bachelọ na-eme ọfụma ọ na-esi nri nnọọ ime ụmụ nwoke na-esi nri esiche nri edobe eje na nke Tony lie Thursday dị na-achọzie onye ọzọ a ga-eri nke ya na Friday a na-eroteti wonda aka ga-akpara onye ahụ aka kpalụkwa na alụ the person eme gịnị anwụchikọọ ya and ị ga-eme explain achọrọ m ka anyị kwuo okwu maka agụụ dị n'obodo oshi a na-ezu bụ oshi nri and ọ dị too appalling na onye tolitere etolite bụrụ nwa okorobịa bụrụ nwa agbọghọbịa that you cannot even hustle n'obodo kịta anụ a na Nigeria hustle for 2k na street at least for your daily bread omeze ndị mmadụ a na-ezu nka oshi na-enweghị isi onwe nke mfọ nke unu ga-afụ na your screen nwaanyị jeche chọọchị bata wee bụ na aba na bịa mepee friji ha dịka ha erikwudidi nri n'oyi awọmụghọ nri awọm ị ga-afụ ntebi ifu na ha si one side kọlụ dị ofe You will die. See, they even brought out my soup from my fridge. Jesus Christ. Hey! ị na-awọndazi si kedu ka esi onye nke a nwekwara efe ifu na onye echele eche just chee ya nnọọ gaa chọọchị ha nwere taịm nnọọ bukọlụcha ihe ya niile What people did to our house. We just came back from the church. Hey! God, oh! Hey! Hey! ji nwayọọ mee gịnị lie nri dobekwari ofe ha buru dị ofe wee kwa just Kpachalu ọ ya bụ nke ha liri immediately wee pụba enwekwa vidiyo nke ọzọ ị ga-afụ ka onye nke obendicha agada ụlọ be mmadụ ọba orie nri ọpụta Doc, you be so well. Doc, they go work now. If you have a sibai, Anya now. No being the enter. yeah, where's Bonyo? The enter, here, Bobo Danga. Diver. Confirm. With all the carefulness. Confirm. Ah. Confirm. You poor, you see, Gapago. Careful now, Bagona. ọba orie nipụta ị gaghị amadị na mmadụ na-abata be gị Chere ọrụ chọgọrọ ya na ka ọ rịpụtazi. To show you God does save over. Alright. Danga. Never waiting come put you for this kind. Mba bụkwa nta ka o jibere onye ahụ ezigbo onye oshi Yes, and everything. ya a criminal. Oh yeah. Set and back. Sit and Put them back. Hey, you sabi. Can you imagine? Ya mmadụ na o nwere ihe mere. Can you imagine? You sabi. And the key leading to that door, the key leading to that door, maka na onye abụgo expert in what he does and he has been doing it over the time iwee fụ na onwe dịka ị ga-esi chọfụta na mmadụ bịa na be gị na ewe na-asị biko osi anụ a ka onye ọbụla dị careful unu ga-adị very very extremely careful with your house ị kwesịrị na-apụ ichido aka n'obi na otu obodo dị kịta dọ na nwere ike ijecha bata ị na-achọ ngwongwo gị chọrọ ngwongwo ga-achọ ịchọ nri gị achọ ị nwere ike ịchọ ego na ọ bụ na ịbụ onye na-edowe ego n'ụlọ na ọ na-afụkwazi na ego a na-edobe n'ụlọ mana ọ just in case ka ị dị vigilant ka ị mee gịnị ka ihe a just kwadosie onwe gị ike dat na any day ijecha bata na ihe nwere ike ime and ihe ha nwee ike ime bụ gịnị oshi and oshi gịnị oshi nri adịbịcha na na-ezuzu oshi ego na ego adị ọzọ nọ nke obere kpatara akpata sie nri mmadụ abịa mee gịnị bịa buru ya rie daalụnụ
biko ka nọnyere anyị dịka nsibekwa ọ bụ na ịbụ onye ọfụ sọskraịbụ o tinyekwanụ notifikeshọn bel gị ka ị nwee ike na-enweta ihe niile anyị na-eposturu gị na dis chanel ọ bụkwa na ịbụ returning subscriber ndewo ka ọ dị n'ụbọchị ọzọ